Ekenekwa m unu, ekene m unu gara ka echi na echi ada agwụ agwụ. Ee, olu n'oge ụtatọ ntị na anụ ya danda nwesịka nwụrụ ọja ọjị Igbo, ọjị Igbo ewu ilo wee kene ndị fans anyị nọ n'ụwa niile. Ee, na-ekenekwa ọga m eche ike nwamba na ọ gara ka echi na echi adị agwụ agwụ. Ee, ụmụ Igbo, olugo oge watatọ ntị na ana ọnụ ya danda, maka na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ee, mgbakọrọ agbata obi ewere ya gbaa ahịhịa, ọ kwasịrị ụmụ ya. Onye tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ, maka mbọsị onye nwe ji ga-abịakwuru ji ya, anyị si na mgbọrọgwụ chọba ya. Ọkwa egburu ezigbo onye ọzọ dịka ebu ụkwụ nkụ. Ee, ọkwa egbuo dike, gbuo dike, mbọsị ọ ga-ataba ụta. Ọkwa ile ka ejina ji aga n'ogwu. Ee, ọkwa okirikiri ka a na-agbụ ugwu ose adari ya elu. Ndị fans anyị, ekenekwa m unu na unu ga-adị ka echi na eji ada agwụ agwụ, unu ga-adị ka isi mmiri, isi mmiri ada ata ata.